If this is your first time coming across my channel, I say thank you. Thank you for coming. Please do not forget to subscribe, like, share, and comment. And if you're a returning subscriber, welcome. I love you, and I love you all. Igbo ndị ọma njem ọnụ daalụ. Kedu ka eke si anya ahụ? Ama m na onye ọbụla n'ọfụma. Asị m unu nnọọ n'ime ogbe. N'ụbọchị tata n'ime ogbe eji m akụkọ ụwa nke ime ogbe wee bịa. Gee ntị n'ihe mere anyị isi akụkọ. Aka akparala Maazị Sergeant Eze Awonsoba. Iji ọgbụgba akpawala mkpamkpa na Anambra East. Ndị ntọntọ atọrọla Maazị Chinedu Okafọ. Nke a bụ akụkọ ụwa nke si na mba ofesi. Onye isi ala Amerịka nke a na-akpọ Maazị Donald Trump adaala ndọrọndọrọ ọchịchị. Afa m bụ Nwada Glory Ekeniwuno. Ngwa gee akụkọ ụwa kọrọ n'uju. Aka akparala Maazị Sergeant Eze Awonsoba, onye gburu Joy Eze n'ọnwa Ọktoba. Ọ gbanyere ya egbe n'ọnụ wee zipụ ya n'ala ndị mmụọ n'oge ya elughị elu. Mmiri nke a na-akpọ iji ọgbụgba akpawala mkpamkpa na Anambra East, ọkachasị ụmụ eze Anam. Ha wee na-eti mkpu n'oke onu wee na-asị ka gọọmenti Anambra steeti bịa nyelọfa aka. The flood is here. This is Anam in Anambra West. The flood has taken over the entire Anam community, and they have deserted their homes because their houses have been submerged in the flood. This is much. This is Anambra River, Omabala River, known as Anambra River officially. Gentlemen and ladies, the federal government, state government, local government, good-spirited individuals, philanthropists, NGOs, NEMA, and so on and so forth should please come to the aid of the people of this area. This is very important. You can see children are here, the boats are helping out. Some people are even coming for sightseeing, including yours sincerely. Gentlemen and ladies, Nigerians, let something be done. This Anambra River can be dredged, irrigation dams can be created, built by the federal government or state government, so that people can even do dry season farming without, their farms being irrigated and all those. This is very important. Thank you very much. Ozi zitere ndị Ime Ogbe na Maazị Chinedu Okafọ nke nna ya bụ Isaac Okafọ. Ha bụ ndị Nando biri na Asaba street, ha bụ Ụmụagụ, ka a na-anụ na ndị ntọntọ tọlịa na Asaba wee dute ya n'aka ọkwa. Mana Chineke mere ife o ji bụrụ Chukwu. Ezigbo onye obodo fọlịa wee kpọlịa wee gaa na nke ndị uwe ojii ebe fa nọ na-elekọta ya wee na-asị onye ọbụla mmalụ Maazị Chinedu Okafọ, biko kpọọ akara ekwentị nke a ga-akpọrọ gị na ihe onyonyo a ka ozi luo ndị befa ntị. Ngwa nenekene na Maazị Chinedu Okafọ. Kedu afọ gị? Chinedu Okafọ. Onye ebe? Onye Nando. Ka afọ dadị gị? Aha dadị m bụ Isaac Okafọ. Isaac Okafọ. Mwa m ego kwanụ? Aha mama m bụ Nkem. Ka ebe unu bi? Anyị bi na Asaba. Asaba.
Ka aha street unu na Asaba. Ụmụ Agụbaya Ọbajamma. Ka ihe daddy gị na mọmị gị na-eme na Asaba. Daddy ma nwugo mọmị mbụ ọka ka ọ na-ele. Ya bụ daddy gị anọzi ndụ. Ị na-agakwa skuul? Ka ezi ihe kpọtara gị obodo a? Ndị ntọtọlụ maka mọmị nziga m ka njegoteli ya ihe ngagotesieli ya pịa ọta maka ọ sị na ngoteli ya pịa ọta uti ube ojila ọka ngagotesieli ya na-apụtazi ndị bụ black moto sọsọ ofu onye ka m fly mana ha dị ịtọ n'ime dị moto ofu onye na-anya moto bie yi elu onye nke ọzọ nọ n'aka saịdị nke ọzọ nchọzie ka m krọs nyere onye ya wụrụ m tim n'ime dị moto bụrụ m bịa saịdị enyi kechie m aka m ekechilozi m ọkpa nwere ihe mechie m anya mpụba mgbe ha ji pụbazie wepụ ite na ofu emetụ n'ala maka ụlọ ebulugo m ebe a ofu emetụ n'ala nke ite wee wepụ ya ha tim na efuzi ụzọ gbapụtazie na mmiri odo ebe enyi gwa mmadụ onye atọ epụ m ya buruzie m na ọkada bute m saịdị anyị ya ndị ntọ tọtara gị n'obodo a ihe ụmụ ọmụ gị ga-ama onye ọwụ ịma aha vileji unu na Ndo oge ma ndị ma na iwe onye na Ndo ka ihe na-agụ ya bụ ihe na-achọ na-abụ otu a ga-echi nwe ike ebe a kpọpụta gị ebe a ịma ebe ị nọ ugbu a ebe ka ị nọ ihe polis steshọn dị n'ebe n'aka ọkwa oke biko ọra n'eze nwatakịrị ya ọnụ hụrụ ndị ntọtọrọ ya dịka o si kọwa wee na-ayọ ndị mma nne na nna ya ma ọ bụrụ na nne ya ga-ahụ onyonyo a ka o nwee ike gawa aka ọkwa polis steshọn biko nwee ike kpọrọ nwatakịrị a na o nwere isi ọma na ọ ka gbanarapụrụ ndị ntọ mmadụ enwekwa aka enwere inye nwatakịrị a ịfụgo na nna ya nwụgo ọka ka ma ọmụ ya na-ahụ ya nwe onwe ya mmiri pịa wata ka ọ gara igotere ma ọmụ ya ebe ọ na-ahụ ọka wee dabaga n'aka ndị a anyị kwenyere na ihe a bụ ohere ọma enwere iji nyere nwatakịrị a aka n'ụzọ pụrụ iche biko nọmba ị ga-akpọ ma ọ bụrụ na ị chọrọ inweta nwatakịrị ahụ 081 681 51515 081 681 51515 inweta akara ọ ga-lead gị to the DPO of Akuko Police Division. Biko anyị ga-achọ ka unu nyere ha aka. Daalụ Adamụma DPO. Ọ bụrụ na nke ahụ agaghị aga ịkpọ 081 277 77270 ya bụ anyị na-asụ unu biko ka Chukwu gọzie unu dịka unu na-agba mbọ ịhụ na nne nwatakịrị a bịa kpọrọ ya ma nyekwere nne ya aka ịhụ na azụrụ ya n'akwụkwọ. Udo dịrị unu. Thank you. Onye isi ala Amerịka adaala ndọrọndọrọ ọchịchị nke ugboro abụọ anya ọ pụtara ịzọ nke a na-akpọ Maazị Donald Trump. Maazị Joe Biden agbaala ya ọkpụ asa wee melie ya na ndọrọndọrọ ọchịchị. Oge na-adịghị anya ndị Amerịka ga-agwa mba ụwa onye bụ onye isi obodo fa. Aka mbụ Nwada Gloria Ekenewuno onye nta akụkọ gị n'ime ogbe nwee na-asị gị ị ga na-esonyere anyị n'akụkọ ụwa n'ime ogbe maka na ị ga na-enwetara gị akụkọ ụwa nke na-eme na mba ofesi ya na mba n'anya bụ Naịjirịa n'ime ogbe. Nalụ na ọfụma bụla ezigbo nwa amaala letakwa na iko onye iji ama ka eji amali ya na ife dị mma n'ụbọchị tata